Igbo bụ Igbo, ekenekwa m. O nwere ajụjụ nsị ka m jụa ndị Igbo. Ndị Igbo eso n'ihe a na-eme n'obodo a? Ndị Igbo ebelong n'ihe a na-eme n'obodo anyị nọ n'ime ya? Iji gwa gị eziokwu, onye amaghị ebe mmiri bido wee mara ya ama mma ebe ọ ya akọ ya n'arụ. O nwere ndị bụ maọbụ o nwere ndị nwe obodo anyị nọ n'ime ya. Asị gịnị? Na o nwere ndị bụ the landlord of Nigeria. Ndị Igbo adịghị included. Yes, were anya wee na-ge. Ndị Igbo one ga-abụ ha kwuo okwu, okwu ha na-ama jijiji. Ndị Igbo one ga-abụ ha kwuo okwu, ewere okwu ha were gbaa izu. O nwere ndị nwe obodo mụ na gị nọ n'ime ya. Eziokwu na asị na ndị Igbo nwere evu nwee mvụ. In fact, na ndị Igbo bụ ọgbọnọ eji were eno ọkpụkpụ. Na ndị Igbo bụ ozuru mba ọnụ, mana ọnụ anaghị eru ndị Igbo n'okwu. Anyị dị ka ndị a jụrụ ajụ. Anyị dị ka ndị akpachapụrụ n'akụkụ. Still, nkịta na-agbọ ụja anaghị eme gịnị? Anaghị ata arụ. Ọ na-abụ ncheta okwu Ojukwu kwuru n'oge gara aga, ihe ọ gwara ndị Igbo. Cheta okwu Maazị Nnamdi Okwu Kanu kwuru maka ndị Igbo. Asị m, onye ga-emezu okwu a ka ọ pụta ìhè? Anyị enwero ndị ọnụ na-eru n'okwu. Anyị enwero ndị ọ ga-abụ ha kwuo okwu n'obodo a, ewere okwu ha gbaa izu. Ndị Igbo dịka ndị emeri n'agha. Onye kpatara onye chọọ ihe ọ ya akọ, o were ndị Igbo gbazue mgbere afịa. Onye chọọ ihe o ji ekwu, ọma nsa anya, ewere ndị Igbo machaa aka. Anyị a na-ekwu, it doesn't matter. Mara amara na onye ọbụla lele enwe gote nkịta, ihe ntukwu dịkwa na be ya. Bue dike, bue dike, bue dike. Mbọsị ọgụ unu achọba dike. Onye ji ekwuru ndị Igbo ọnụ? Onye na-ekwuchitere ndị Igbo maọbụ onye ji abụ okwu okwu mba niile ege ntị ka akpụrụ lee. Mmiri a na-ezu n'igwe, ọ ga-amakwa m ma ma gị nwa. Is a high time anyị wabụ ndị Igbo lere anya n'ahụ aja, fụ mkpịsị edemede na-ede n'ahụ aja. Did ndị Igbo belong to center? Ha eji okwu ha abụ izu? Ha eso na ndị or partake as a landlord obodo a anyị nọ n'ime ya? Ọ ga-amasị m dịka onye Igbo ka enyegodi m ọsịsa gbasa okwu a, maka ndị be anyị sị na ikwu amarọ ibe esi tụpụrụ nkịta ọkpụkpụ ma hapụrụ na n'ọgụ ndị mmụọ ka o be m otu a n'onu aka. Mbụ nwanne unu nwoke bụ Maazị UC. Ihe a bịa bụ ka anyị mezie ihe mebiri emebi ka o nwee ike ịbara n'Igbo. Ụmụnne m ndị Igbo.